Mmadụ ikpebi ịgbaghara mmadụ ibe ya apụtaghị na onye ahụ dị iberibe, kama na ọ bụ onye ahụ igosi mmụọ ya ịnabata udo nakwa ịdịkọ n'otu. Nke a bụ nke sitere n'ọnụ ndị eji okwu ha abụ izu nke obodo Aguleri dị na kansụl ime obodo Anambra East, mgbe ha na-arịọ ndị ntorobịa nke obodo ahụ ka ha tinye mma ha n'ọbọ ma makudozie atụmatụ udo na mmekọrịta nye ndị agbata obi ha bụ Anam. Chibụzọ Obidike ga-akọtọpụ akụkọ a. Ha n'iche n'iche, ndị President General nke obodo Aguleri ya nakwa Ezi Aguleri otu Aguleri, Ọkaiwu Ifeanyị Ilu Akasịa ya nakwa Maazị Ignatius Nwabude, kwuru na obodo Aguleri bụ ndị nwere ihe ha ji ndụ mmadụ wee kpọrọ, ma kwukwezie na enweghị ihe ga-emekata ka ha si n'udo ọbụla wee kpata ọgbaghara n'etiti obodo nọ ha n'akụkụ, bụ nke o kwuru na ọ ga-ewezuga nakwa gbochie ọrụ mmepe ya nakwazi ezi obi ọchịchị Gọvanọ Soludo ji banyere ndị obodo ha. Ọ yọkwara ụmụ ntorobịa obodo ahụ ka ha gbaa mbọ hụ onwe ha n'anya ma bụkwazara ndị ga-ebido jewe ebe ha na-eje ma zụakwa afịa ha. Ha nọkwara n'oge ahụ kene ndị ọrụ nchekwa maka ezi mbọ ha gbara iji wee wezụga mkpamkpa kpara n'ụbọchị Satọde, mkpụrụ ụbọchị 25 n'ọnwa Jenụwarị nke afọ a. Ka anyị rabụrụ ndị ọma mbala bụ nwanne ka anyị bụ. Anyị achọrọ ọgụ, anyị achọrọ esemokwu. Ibe anyị chọrọ n'ọma mbala bụ investment, ibe anyị chọrọ bụ development. Ibe a na-akpatara n'alụ a na-anụtarị ya n'ọgụ, ibe a na-akpatara n'alụ a na-etitarị ya n'ọkpọ. Emechegbuo aka na-ata azụ na round table. Ọ round table ahụ ka Aguleri niile nọ ma akpa ma kpabie na ya chọrọzi nseke ma ya sọrọ ibute ọgbaghara na Aguleri. Na ntụnye nke ha, eze ọdịnala obodo Aguleri, Igwe Dr. Mike Idigo, nakwazi ogbo ya nke Ezi Agụlotu Aguleri, Igwe Lawrence Nwofia, kelere Gọvanọ Soludo maka ezigbo obi o nwere ma kwekwezie ya nkwa na obodo ha bụ nke ga-enyeghachi ya ihe ọma ọ na-enye ha site n'ime ka udo na ọganiru bụrụ isi sekpụ ntị na obodo ha. Anyị na-ekene Soludo, kenekwuo AVM Ben Chiobi, keneche ndị niile nyere aka na restore peace na everywhere. Wee na-arịọ onye ọbụla ka o chịrị udo wee na-aga. Udo ya achịlịlị n'Ọmabala. Udo adịghị, agamniru a na-adịrọ. Anyị bụ Ọmabala chọrọ nga n'iru, anyị enwelili udo.